nke Mastata Teresa Selibo na-enye Chineke ekele n'isi chichi ya ọkpara na-ayọkwa ka Chineke na-agọzi ezinụlọ na-edu ha. Ezinụlọ ga-amaka na-asị happy birthday n'isi Anayo Emecheta na Jennifer Chinwe Ezeani na-ayọ ka ngọzi Chineke na-abawanye n'ime ha. Reginald Eze na ezinụlọ ya na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche n'isi Caroline Okeke na Ifeyi Nweze na-ayọkwa ka ngọzi Chineke na odudu ya na nchekwaba ya nọrọ n'ime ha. Aloysius Ọhaya na ezinụlọ na-enyekwa Chineke ekele n'isi Aloysius na onwe ya oge ugbu a ọ na-elota mgbe eji were mụọ ya wee na-ayọkwa amara Chineke ngọzi na odudu ya. Robert na Favor Nwoye na ezinụlọ ya na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche maka alụmdi na nwunye nke ha na-eme mmemme 15 ha ji wee bụrụ di na nwunye, wee na-ekelekwa Chineke n'isi nwa ha Brandon na Atọ Nwoye ndị nke na-elote mgbe eji were nwa ha, wee na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche n'isi Michelle Nwoye onye nke ya na-etubu ugo mmụta n'ụlọ akwụkwọ. Ọ na-asị ka Chineke na-edu ha na-agọzi ha. Skọlọga Amaka na-asịkwa happy birthday n'isi Wezampoli Ume na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya. Celeste na Chichi Ọkpara na ezinụlọ ya na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche n'isi Chichi Ọkpara ka Chineke ji were aka o ji agwọ ya were weta n'isi ya, wee na-ayọkwa ka Chineke na-enye ha niile arụ ike na-agọzi ezinụlọ ha. Ịma na Tony Ikebudu na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Philip Ọfọjebe na ụkọchukwu Wincheslus Ọfọjebe. Chi gọziri Iwuchukwu na-ayọ maka mkpụrụ obi Barbara ihe na-atụ. Ezinụlọ Udoji niile na-ayọ maka mkpụrụ obi Joe Udoji. Rosemary Ukwuani na-ayọ maka mkpụrụ obi Josephine Uchebo na Teresa Eze Okoye. Priscilla Abekobe na-ayọ maka mkpụrụ obi Fabian mmadụ ka eji aka Eze Iruakụ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu Benedict Ọnụkwufọ. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe.
nchekwube siri ike na-atụ anya nnukwu aṅụrị
ndị ozi. Ha wee kpọta ndị ozi ahụ, guzo ha n'etiti ọgbọ ikpe nke bụ okwuchi ọgbọ n'ikpe omenala ndị Juu. Onye isi nchụaja wee jụọ ha sị, ọ bụkwa anyị nyesiri unu iwu ike ka unu ghara ịkụziri ndị mmadụ ihe n'aha nke a? Ma lee, unu agbaala ozizi unu n'obodo Jerusalem niile. Unu egosila ọha na anyị gburu nwoke a, na-ezubekwa iweta ọbara ya n'isi anyị. Ma Pita na ndị ozi ndị ọzọ zaghachiri sị, anyị aghaghị irubere Chineke isi karịa mmadụ. Chineke nna nke nna nna anyị ha mere ka Jesu si n'ọnwụ bilie bụ onye unu gburu site n'ịkwụba ya n'elu osisi. Chineke were aka nri nke ike a bulie ya elu ịbụ onye ndu na onye nzọpụta, ka o wee nye ndị Izrel niile ohere iji chegharịa, ka Chineke wee gbaghara ha mmehie ha niile. Anyị onwe anyị bụkwa ndị akaebe nke ihe ndị a niile anyị na Mmụọ Nsọ, onye Chineke nyere ndị niile na-erubere ya isi. Ha wee kpọbata ndị ozi ahụ n'ụlọ, pịa ha ụtarị, nyesie ha iwu ike ka ha ghara ịgwa ndị mmadụ okwu Chukwu ọzọ n'aha Jesu, wee hapụ ha ka ha laa. Ndị ozi ahụ wee si n'ụlọ ikpe ahụ laa, na-aṅụrị na Chineke gụnyere ha na ndị kwesịrị ịnara mgbarị n'ihi aha Jesu. Okwu nke osebụla ụwa. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ, onye nwe anyị, aga m eto gị n'ihi na ị zọpụtala m. Onye nwe anyị, isila n'aka mmụọ gụpụta m, bịakwa chekwaba m ka m ghara ịdaba n'ili. Unu bụ ndị kwere na Chineke, toonu onye nwe anyị, nye na aha nsọ ya ekele, n'ihi na iwe ya na-abụsọ nwatakịrị oge, ma obiọma ya na-eru ndụdụ gandụ. Ịkwa akwa na-abata n'abalị, ma ọṅụ na-abịa na chi ọbụbọ. Onye nwe m, ruo enyemaka m, ịgbanwe n'ịgba mkpe m ka ọ ghọọ ịgba egwu. Onye nwe m, Chineke m, aga m ekelegide gị ruo mgbe ebighị ebi.
nụrụ olu nke ọtụtụ ndị mmụọ ozi ruru nnu kwuru nnu na nde kwuru nde, ndị mmadụ a na-apụghị ịgụta ọnụ. Ha niile gbara oche eze ahụ na ihe anọ ọhụ dị ndụ na ndị okenye ahụ gburugburu. Ha ji olu ike na-abụ abụ na-asị, nwa atụrụ ahụ nke egburu egbu kwesịrị ịnata ike niile na akụ niile na amamihe niile na ume niile na nsọpụrụ niile na otito niile na ngọzi niile. Mgbe ahụ anụrụ m ka ihe niile ekere eke na ndị dị n'eluigwe na nke dị n'ụwa, nke dị na mmiri na nke dị n'okpuru ụwa na nke dị na mbara igwe niile, ka ha na-abụ abụ wee na-asị, onye ahụ nke na-anọkwasị n'oche eze ahụ na nwa atụrụ ahụ ka ngọzi niile na nsọpụrụ niile na otito niile na ike niile dịrị ya ruo mgbe niile ebighị ebi. Ihe anụ ahụ dị ndụ wee zaa sị, Amen. Ndị okenye ahụ wee daa n'ala wee kpọrọ Chineke isi ala. Okwu nke Osebụla ụwa. Hale, hale, hallelujah. Jesu gosiri ndị ụmụazụ ya onwe ya ọzọ n'oké osimiri Tiberias. Otu a ka o si mee Simon Peter na Thomas onye a na-akpọ ejima, na Nathanael onye Kena nke Galili, na ụmụ Zebedi na mmadụ abụọ ọzọ n'ime ndị ụmụazụ ya nọkwara n'otu ebe. Simon Peter wee sị ha, ka anyị jee igbu azụ. Ha wee sị ya, anyị ga-eso gị jee. Ha niile wee pụọ banye n'ụgbọ mmiri, ma ọ dịghị azụ ọbụla ha butere n'abalị ahụ niile. Ma mgbe chi na-abọ, Jesu wee guzo n'akụkụ mmiri, ma ndị ụmụazụ ya amataghị na ọ bụ Jesu.
Jesu wee jụọ ha sị, ụmụ okorobịa, unu gotekwara ihe ọbụla? Ha wee zaa sị, mba. Jesu wee sị ha, wụnyenụ ụgbọ unu n'akụkụ aka nri nke ụgbọ unu, unu ga-egbutekwa azụ. Ha wee wụnye ụgbọ ha, ma ha enweghị ike ịdọpụta ya n'ihi na ọtụtụ azụ dị n'ime ya. Ya mere, ụmụazụ Jesu ahụ onye Jesu hụrụ n'anya wee sị Pita, ọ bụ Onyenwe anyị. Mgbe Simon Pita nụrụ na ọ bụ Onyenwe anyị, o yinyere uwe ya n'ihi na ọ gba ọtọ wụba n'ime osimiri. Ma ụmụazụ Jesu ndị ọzọ banyere n'ụgbọ na-adọkpụ ụgbọ ha nke azụ oju, ma ebe ha nọ adịghị anya n'elu ala. Ọ dị ihe dị ka 100 nzọụkwụ na 5. Mgbe ha pụtara n'elu ala, ha hụrụ ọkụ akwanyere nke ahụkwasịrị azụ n'elu ya. Ogbe achịcha dịkwa n'ebe ahụ. Jesu wee sị ha, weta n'ụfọdụ n'ime azụ gbutere ugbu a. Simon Pita wee banye n'ụgbọ dọpụta ụgbọ n'ala. Ha dị 100 azụ 253 n'ime ụgbọ ahụ. Ọ bụ ezie na azụ dị ọtụtụ, ma ụgbọ ha adọkaghị. Jesu wee sị ha, bịanụ rie nri ụtụtụ. Ma ọ dịghị onye ọbụla n'ime ndị ụmụazụ ya ụjọ kwere jụọ ya onye ka ị bụ, n'ihi na ha matara na ọ bụ Onyenwe anyị. Jesu wee bịa were achịcha ahụ nye ha, otu ahụ kwa ka o si nyekwa ha azụ ahụ. Nke a mere ya ugboro 3. Jesu gosiri ụmụazụ ya onwe ya kamgbe e mere ka o si n'ọnwụ bilie. Ozi ọma ose n'ụwa. The Lord is good all the time. The man, the person behind the Easter Gate is statue. Is the Lord, is the Lord, is the Lord, is the Lord. He has risen from the dead. Is the Lord. Hallelujah. Every knee shall bow, every tongue
Romans chapter 8, verse 32. Romans chapter 8, 32. That God did not spare the life of his son, rather he gave him for you and gave me. Baganincha. John Akawaya, go to Rania, the Gospel of John, chapter 15, verse 13. No greater love than this for a man to give his life for giving his friend. No one here will either carry a nigga, a man will wherever you are near, Akagene, no. All you is just say, and then because of the Easter joy, and then Jesus, the ultimate sacrifice, Ijin Doya Chogene, Aja. I believe that Jesus died for me. I sacrifice beyond my understanding. Offering in serving place of me. Oh, how can I repay the Lord? Oh, how can we repay? Hallelujah. The Lord is good. How can we repay the Lord? He died for us. A sacrifice beyond my understanding. Offering himself in place of us. How can we repay the Lord? They have started repaying the Lord. How many tell them? If Chineke gave them over, Ikele Chineke, Maganeke Lonake, Yebeke. Umazo, they are no one job of what going to Jesus. Oh, Borabo, Mana, how Amalitele, Joan, how can we repay the Lord? Headed up by, speaking out boldly, even to their inconvenience, discomfort. The word of God today told us that they were happy, no Bioma Baraha for suffering, forgetting Jesus. Oh, how can we repay the Lord for dying for you, for me? Jesus. Even reproach. Anything for God we can do. Anything for Him. Anything to appease this man. You know what I get? Did you make that Jesus love? I ain't beginning. I didn't hear. Man, and the world, Jesus, more than me. Man, and the world, Jesus, more than me. Appease this man. Going further than you go, open the want to make Wow.
ihe ndị okenye mere gịnị mere ndị okenye ma ya fọ gị ndị okenye ọ bụ ihe the word of God gwara anyị nwa atụrụ ahụ nke egburu kwesịrị ime gịnị ịnata ike niile and so on and so forth. Anything for Jesus. How can I repay the Lord for dying for me? How can you repay the Lord? Maybe, how can you repay that man for bringing you from Niger? How can you repay that woman from bringing you from Guinea? How can you repay that your mother, your father? Onye mụrụ gị. Can you put to know your wife? How can you repay? Ofufara ọrụ ya batara na airport. Ofu onye ọwa ekele ya. Onye ahụ kelere ya gbasa onye ọwụ onye abịa introduce na ya akwụkwọ akwụkwọ ya so many years ago. Ya mụrụ ya bata n'ọfịs. Fada sị na o nwekwara ụfọdụ ihe ndị ọzọ ya chọrọ ime tupu ụgbọelu emeghere agawa. Azafara ihe ọbụla ọgwụ. Anything I will do it for you. Call la Father, yeah, man. Call la Father, yeah, man. Oh, how can I repay the Lord for this? Oh, my son, he was a more than my morning shop. Oh, I can't once in the night. Now the Egyptian he wants to deny the master. But for now, anything, Jesus, I will. How can I repay the Lord for all these goodness? What can you repay the Lord? Oh no, man. Oh no, man. Oh no, man. Oh no, man. Let's say Jesus. Let's say Jesus. Just keep on reflecting. Oh, how can I repay the Lord? I know because anything for Jesus I will do, and as we do it, blessings upon us. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Let us take absolute control of us so that I am repaying the Lord. I am to Chile.
na-achawapụta ka ọkụ nke eziokwu nke ga na-akpalite ma na-akwadokwa ndị na-ata ahụhụ n'ihi okwukwe ha. Anyị arịọ gị idiwa n'anya. Maka ndị ọgaranya, ndị nọ n'oche eze ma ọ bụ ndị ike ọchịchị dị n'aka, ka ha na-elebakwu anya iji hụ ụzọ a ga-esi gboo mkpa nke ndị ogbenye. Anyị arịọghị gị nwe n'anya. Maka ndị niile kewapụrụ onwe ha n'ezinụlọ ndị otu Kristi bụ ụka, ka ha site n'arịrịọ nke nna anyị dị asọ bụ Maria na-enweta mgbaghara na udo. Anyị arịọghị gị nwe n'anya. Maka ndị ọrịa na ndị na-elekọta ha, ka ha bụrụ isi iyi nke ọgwụgwọ na nkasi obi n'ibe ha. Anyị arịọghị onye nwe anyị. Maka ọgbakọ anyị n'ụlọ nsọ nke St. Eugene ndị Asọ, nke bụ igwe atụrụ nke Kristi, ka anyị na-akwado ọgwụgwọ maka ọgwụ ibu ụkọchukwu na ndị na-ebi ndụ dị Asọ. Anyị arịọghị gị nwe n'anya. Maka ezumike mkpụrụ obi ndị kwerenụ gara aga, ọ kachasị ndị anyị na-elota na jamas nke taa, ka ike ahụ kpọlite Jesu n'ili meghere ha ọnụ ụzọ nke eluigwe. Anyị arịọghị gị nwe n'anya. N'ime obi anyị dịzi iche iche, ka anyị gbakwunyezie ihe ndị ọzọ anyị ka nọ n'uche. Ka anyị kpọkuo na anyị dị asọ Virgin Maria, ka anyị na-ekwe: Maria dị asọ, Chukwu riwe otito mezuo karịa ka anyị si kwupụta n'egbugbere ọnụ site na Kristi onye nwe anyị. Yeah.
rịọwa na ụmụnne m ka aja nna nke ụlọ bụrụ ihe ga-azọ Chukwu na chi ike niile ịnara. Onye nwe anyị biko nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ na-ebutere gị, inye n'anyị ihe batara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị ndị ya. Biko nyere anyị aka iketa oke na aṅụrị nke ebiri site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ site n'obi ụlọ ego Chukwu anyị ekele. O mesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ anyị ga-eto gị oge niile o sebụrụ ụwa ma ọ kacha n'oge ukwu mgbe Kristi onye bụ Paska anyị nabụzi ihe eji chụọ aja ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa onye jiri ọnwụ nke ya were merie ọnwụ nke anyị ga-esi na mmalite n'ọnwụ ya nyeghachi anyị n'ihi ikpe anyị na-esi mgbe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto obodo oge niile mgbe na-asị cheta ụmụnna anyị iji okwukwe were gaa n'ezumike nke ọhụrụ
anyị sorokwa ha na-eto gị na-edobe ebube site na Jesu Kristi nwanne. Ihe niile kere eke na-esonye abụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na chi ihe niile nsọpụrụ na otuto site n'ụwa ụwa niile. Ụmụnna ka anyị were ebere na onye nzọpụta anyị gosiri na anyị were mọkụ Chukwu nna.
Onye nwe anyị were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site n'ihe omume nke a na-ebi ebi. Biko mee ka anyị rute n'ọnwụ ahụ na otito mbilite n'ọnwụ nke ahụ site na Kristi onye nwe anyị. Ana m ayọ Maazị Boni Ezechukwu ka ọ kwụrụ ọtọ. Ọ bụrụ na anyị n'anya n'azụ anyị ga-afụ ya nye njasị ka ọ kwụrụ ọtọ bụ confirmation classes for adults and those of us in college. Ndị enweghị ike join the regular class for confirmation. May 25 this month, ka a ga-ebido virtual online classes for adults and ụmụaka anyị ndị nke nọ university, not high school, ga-enwe ike ime ha accommodate with their schedules. Ndị dị etu a, anyị hụrụ na anyị nwere ụnụ gbaa n'ụkwụ ọfụ na ụnụ hụrụ Maazị Ezechukwu ma agbasa gbaa mbọ hụ na ụnụ fụrụ ya ma ụnụ afụghị ya tata, maka by May 25 ka a ga-ebido classes ahụ. Ọrụ nwere ike mee ka mmadụ ma nyewara onye isi ya o mee ka ụkọchukwu anyị mmadụ. Ọ ya m esi ka ọ kwụrụ ọtọ ndị ya sị na ha mara onye ọ bụ. May 25, ndị nke nọ high school, you are bound to attend the day-to-day or any other arrangement for your classes. That's from the Archdiocese. Ma ndị nke nọ college enweghị ike ime accommodate their regular schedule ahụ ekwe ma ọrụ ha. Na ndị nke okenye n'ime anyị, ọ bụ ndị dị etu a ka anyị na-amara ọkwa anụnwa. Eji m n'aka na anyị ghọtara ya. Nke ọzọ bụ ndị Legion of Mary na-ayọ anyị ndị parish, ndị niile chọrọ ịbata na ohere dịara ha. Ha na-ada enwe nzukọ ha Satọde izizi n'ọnwa
na cry room ebe a nụnwa. O Saturdays 9 a.m. na cry room nke dị by the right. Onye a na-akpụ ya. Ebe ahụ ka ha na-enwunye. Mana ndị nke junior presidium 5 years to 17 ha na-ada enwe na parish hall ma ọ bụrụ na agbasa ụka nke 8 o'clock ebe ahụ ka ha na-enwunye. Ndị niile ndị otu anyị na ebe anụnwa ndị dị interested ọ bụrụ ka a na-amara ọkwa ka unu join ya ha. Nke anụ maka ndị lectors unu ga-enwe nzukọ unu May 25 ma ọ bụrụ na agbasa ụka. Young adults, youth choir, you have your practice ma ọ bụrụ na agbasa tata. Nne na nna na-ayọkwa ka unu rapụ ha ka ha nwee ike ime practice ha ka ha si eme. Na-elotekwara anyị niile maka ikusa hotel, raffle tickets, airline ka ime ya n'oge were sebuo ego dị na ya. Ọ bụrụ na agbasa ndị monastery nke dị na Ewu nke na be anyị na Nigeria ha mepụtara andị na tii and ka nsi wee ghọta caffeine free natural stress remedy. Agbasa a ga-enwe display ya n'ilo ka unu nye aka. Nke a bụ nke si na be anyị welu bịa ka anyị nye aka nyerefe aka ndị chọrọ ya unu wegolu ya ebe anwa. Enwekwa scholarship application NTA na board Howard Family Foundation scholarships for African Americans. Ọ dị na board high school ndị dịkwara welu take your camera, take the picture and go home, follow the directions in that application. It's open to everyone. Ndị tata bụ ụbọchị ha na-abịa ụka ebe a kwụrụ ọtọ. If today is the first time you are here to worship with us, please may you stand. First time worshipers with us. Nwere onye anyị nwere tata ọgba aka ka anyị kụpụrụ onwe anyị aka tata ụbọchị isi anyị. Anyị wee na-ekene onye ọbụla nke ka nke anyị na-ekene ụkọchukwu du anyị na maasị tata. Unu n'anya na klọb unu ya afụ ọnụ kwufọ okpuru ọfa ncha ka anyị kụpụrụ ya aka. Agbasa ezinụlọ Celeste na Chichi ọkpara asị ka anyị pụtaba ilo na anyị azụmaghị nri ebumafọ nke nwere eje agbasa ka anyị jebe ebe ahụ. Daalụnụ.